n'anya it's high time bụ mmadụ nwụọ echike ihe gburu onye ahụ before ama ebere onye ahụ akwa ma ọ na-ama mbere onye ahụ akwa. It's high time bụ mmadụ nwụọ si cheke ihe gburu onye ahụ before ama ga-eni onye ahụ eni, ka ya agba ozu ya ọkụ, ka ya ajafu onye ahụ ajafu, ka ya eje nye ozu ya n'ajọ ọhịa. Ọ bụrụ ozu niile ka ekwusi ibu na-atụ ụlọ. Anyị na-akọpị ndị ọcha, enwere ndị ọcha na-eme a na-akpọ autopsy, bụ mmadụ nwụọ echeke ihe gburu onye ahụ before amara what next to do. Ndị ọcha na-akpọta professionals amara what exactly killed this person. Ọ bụrụ na asị na asị, ọ bụrụ nke a bụ nwoke na nwaanyị ebili n'ụlọ, nwaanyị nwụọ, ihe nwoke ka ọ gbu the person abụrụ egbu the person. Nwoke nwere ike ya na nwunye ya na-aba mba, nwoke si enye aka mma nwaanyị ụra, nwaanyị dapịa isi n'oche o dozie dị ozu si na oteghe ọya gbara ahụ nwụọ. Ọ nwaanyị na di ya basịa mba, nwaanyị eburu iwe n'obi, nwoke dina na owere aka odo pịagbuo the man. Ọ pụta ọsị na ọ batara n'abalị ọgbọba agbọ ọfụma ịgbọ agbọ ọgbọba ọbara, ọ na-ebe akwa from there ọnwụọ. A suspect ba ndị ya na nwoke ji ṅụọ mmanya not knowing that na onye a gburu onye anọ. It's high time bụ mmadụ nwụọ eje chekie gịnị gburu onye a, ka ama what next to do. Because now people are doing things, people na-eme things a na-ada eme. People na-amanye aka n'ihe a na-ada amanya. People na-eme alụ. Onwu Ike a niile na-egbu everywhere, accident na-eme everywhere, ihe na-egbu mmadụ na-aka nkụ. Most of them bụ ihe mmadụ meta. Most of them bụ arụ mmadụ tiri aka na ya. Ndị be anyị na-eme arụ na people na-eme unbearable, people na-eme unimaginable thing just to make this money. And most of all those things na-ebute Onwu Ike. You can't go scot free n'ihe ime. No. Ebe na-amaghị ebe nọ bifo amụọ gị, ajọsọ mụọ gị ebe ụwa fụ na eburugo mmadụ na amụgo gị. You think you can do whatever you want to do and go scot free. No. Ọ bụgo na mmadụ afọ gị, you answer for it. Adị m ekwu okwu enwụọ ijebe n'igwe. I'm telling you of what will happen to you here. That is why most of all this Onwu Ike jide, because of this insatiable, this afeju na anyukwu ndị mmadụ na-esi achụ ego na. People na amanya aka na things a na-ada amanya aka. People na-eme things a ntị bụ ntị nọ ntị echie. Ihe akpọ mmadụ banye n'ime ọhịa just for money. Ime ihe a na-ada eme ebe mmadụ na-anọghọ. Imechi anyị pụta 1 year, 2 years, 3 years, you move for naanị ihe just like that. And people will start crying for you. No. Enough of all these things bụ mmadụ gbabiri ozugbo nwe bido bebe akwa. Many people ji aka ha adọta ihe Onwu Ike na be anyị. Many people ji aka ha adọta ihe na-egbu mmadụ na be anyị. People are doing things a na-ada eme just to have this money. Especially with this way, ụdị nka nke egwu a na-eti na jee bute ike, ndị mgbọdị na-egbe ha, ndị bụ nke ha kwuru na-eme, ndị ego ha na-akwatu aja, kwa jee a na-ebute ike ebute. What kind of generation kind on ihe anọ na? What kind of generation? Everybody na-achụ ego gidi na-eme things gị na mmadụ mekọ ihe ego ịgafee n'azụ, you find a way gbuo that person, bukọrọ the whole money. People na-eme people ihe a na-ada eme. Ọ dịghị ka ihe egbu people just like that si ona ha dị ndụ. Ọ dịghị ka just ugbu nnọọ na-enwe ihe o mere gị, onye bịara ụwa ka isi bịa ụwa, you will take the person's life. Ihe mejọ mmadụ onye ahụ nọ na forever pain. Ọ dịghị ka ya aga n'ihu. No. Nke abụrụ nke na ije n'ụlọ ka jee kwupụta njọ, ije gwa fada secretly emego m njọ kọrịa ihe ime, then you will be free from it. Onye gwa gị na ịdị free? Fada sị gị gaba gị jee kpee chapleti kpee nna ya n'eluigwe, ị gaba ebe onye itinye pain nọ na perpetual pain. Ebe family ime he lose either their father, their mother or their daughter nọ na perpetual pain. Ije confession just ka ị nataba oriri, my brother, my sister, ị ata afụfe ya. Ihe nnọ bụ nke onye meta ya buru. Imeta ihe mmiri gị mmiri gị, imeta ihe Onwu Ike gbuo gị, imeta ihe anaghị eji kugbu gị anakugbuo gị, imeta ihe Onwu Ike Onwu Ike. No, na the only pain dị na bụ na sometimes onye ahụ dọta the thing ọ dọbata ya na family. Onye ahụ jegodi ije nwụọ, the thing esobe ndị na-enweghị ihe ha mee. That is the major reason kwesị ebe that na mmadụ nwụọ. Si je ma agodi gịnị gburu onye a?
gịnị gburu onye a anyị na-akọpị ndị ọcha and ndị ọcha anyị na-akọpị na-eme autopsy and ndị ọcha believe in science just the way I believe in so many things we don't practice. Ndị ọcha, no matter how certain or obvious something dey, it must pass through their scientific technique. It must pass through that observation and questioning. It must pass that through hypothesis testing. It must pass through that what are they, data analysis. It must pass through all those things. Also, that thing, they very, very clear. It must pass through that their way how they confirm na something bezoku. Why na I wabu ba iye mmadu nwo I pebe akwa. Na Chineke ghọtara na Chineke ewelugo. Without checking, most of our youth na-eme na our youth na-eme ihe a na-ada eme emeche ekpuchie ya aja ka nsi bụ usu ichefuzie that na ebe ọ bụ na enwere ebe isi bịa bife ebi ụwa ihe ọ bụla ị na-ewe link to that place ị na-achụ ego ọnwụ ịma ihe bịara ụwa ime. What if na ị bịara ụwa na ịrụta ha ụlọ n'ụlọ na ụwa gị nke ọzọ ịbịara abịa ihe bịara abịa na-abụ ka ị bịa ka ị rụọla ezinụlọ ụlọ and elu na do na okay ịma anọ ihe a ka iji bi ụwa. Will you want to rụọ that ụlọ mgbe dị 20 years? Ịma na ịrụọ that ụlọ mgbe dị 20 years na ị ga-anwụ na 20 years maka ibe ime gị ihe ịbịara ime. Ịmụtaha ụmụ n'ụwa gị nke ọzọ ịbịara abịa ị na-ebe akwa na-etigbu onwe gị ka ị nụọ dị ka ị nụọ dị ka ị nụọ dị. Ịma na ị nụọ dị mụọ ụmụ n'ahụ ịbịara ịmụ na ịya ana. It's high time I kwụsị all these things bụ onye nwekwana na problem ọkwụgharịba isi na nke dibịa nke ije na nke pastọ nka isi na nke pastọ nke ije na nke mmiri. Ịma na ihe enwe problem n'ụwa ebe ịma na mmadụ ka ịbụ ịma na problem dị n'ụwa anụwa. Ịma na ihe enwe problem. Sometimes you enwe problem, stay on it to find a way to correct it on your own. Everything is not spiritual. Ọ bụrụ ihe ọbụla mee gị kwụgharịba chọba ihe ị ga-eme. It's not like that. Enwere things ị ga-eme gị n'ụwa nọ na ya asị mmadụ ihe niile abụọ spiritual. Ka anyị ma idebe aka n'ihe anyị na-amanye aka ebunata things anyị na-ebunata ba anyị ekonye onwe anyị n'ihe na-enweghị isi. Ka anyị ma ọnwụ ike adịba anyị akwụsị ịpụ ọnụ ụzọ na posta 32 years 40 years 60 years onye nwuzie na 65 years asị na ọgba na 65 years 65 years bụ nwuchu 70 years bụ nwuchu 70 years abụghị na onye agharịrị ndụ sị onye dị 70 years ka na-azụ nwa onye dị 70 years akabeghị anything. Not try na not 70 years. What 70 years? 70 years bụ nwuchu. Can I stop all these things? No weak about all these things. Let's begin to call a spade a spade. 70 years bụ nwuchu. 70 years, 35 years, 40 years. Be a juna post and in the day now. You can hardly for him 100 years. I think none to kind of be. Before we see so many old people. I found the bicycle now. Not that they drive it, but Hajia Wemele. Oisi Hajagije because had go old and they are still strong. Now how many people can go in that line? Because Haye Jigaru na Chuego mess us here everywhere. People are committing things and this is so unbearable. Na Chuego. Let's continue.